Have you watched any movie produced by Nigerian secondary schools before? Oh yeah, what are you waiting for? This OBERE is made cause him OBERE cinemabike, meaning the small people that trouble from bomb. Yeah, obulenu him neku. Sebura woken. Hey, this OBERE no get good attitude as a person, no. Anywhere trouble there, now where you go see him. Respect he no get for his teachers. What about his seniors, uncle? Even for street, na trouble be in Nemo. Una go keep us in Pikino. The money him parents get na him the deceiver. Him mama don't try use money confuse his principal. Even teacher self, she won't hold everybody hostage. OBERE, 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 how many times did I call you? Him don't even go see classmate money. Oh, OBERE is acted in Igbo language and subtitled in English. Ogwagu Godfrey, Onyeje Santo, Nnachire, Obazi Joyce, Abara Duyan, and their Igbo teacher, Mazi Shijoke Onyeje Director. Federal College of Education Technical Secondary School, AKOKA, Lagos. Your children's vision will never die. Go and watch it. Obi, ngwari tu o? Nne mama, jirikwa nwa ya na-agba. O nna, matuo. Nwanye kwado onwe gị ugwu. Achọkwa m ịnụ asịrị masị ọbụla taa. O? Nne gba dị, onwe ihe na-eme. Ọkwa ịnụrụ ihe m kwuru? Nne, anụla m. Ngwanụ nna, ọkwa ego m nyere gị ga-ezuru gị? Ọ ga-ezu. Ngwa gaa n'azụ buru akpa, o?
Obere. Odima. Na class ka ije. Bịa Aziza ka Aziza ka a na-akpọ gị nwoke baa n'ime. Nzọgbu. ihe na-eme ebe a? Kedu ihe na-eme ebe a? Kuru n'ọtọ kelee. Ụtụtụ ọma. Jide na ekele unu. Ihe unu bịara n'ụtụtụ abụọ. Nke na onweghị izu onye nwere ike ịkwanyere onwe ya ugwu. Ọkwa eziokwu? Saa, Obinna na Eze. Ya bụ sọsọ Obinna na Eze nwe olu ndị niile na n'oge a. Bịa Obinna na Eze, hụ m n'ezi. Hụnụ m n'ezi. Obere were nwayọọ obere were nwayọọ agaghị agwọ nche ntị na-aga esula obere were nwayọọ Bịa nụ sekpuru ala ebe a. Bịa, ọ bụla ịnụghị ihe m na-ekwu. Sekpuru ala nwoke m. Bịa Obinna na Eze. Unu lee anya ihe a ka bụ ụtụtụ. Unu wee were mkpọtụ. Ọ kachasị nke nwa bụ isi abaghị okpu. Aga m agba unu ose n'anya ahụ. Saa, anọrọ m onwe m obi na-abịa kwa m aka. Mgbe m si gị si n'oche m pụọ, kedu ihe mere? Ọ bụghị ihe unu mere ka m na-ajụ unu ugbu a. Ọ mgbe m ji jụọ unu ihe unu mere. Ihe m na-agwa unu bụ ka unu kwanyere onwe unu. Kwanyere onwe unu ugwu. Na na-anụkwu ihe m na-ekwu. Ngwa jeenụ na klaasị unu. For Obinna. What? Anyị chọrọ ya ego. Na agụọ. Were nka gbasha. obere were nwayọọ obere were nwayọọ
anaghị agụ nche ntị n'ahịa Igbo ọnwa ka na-akpọ Obinna. Ya na kedu ihe ji wee nọrọ ala Na nwa na-atụ asị o. Ọmụdị na-agụ. ọ naghị ekwu eziokwu anyị ga-ama ihe anyị ga-eme Ya nwoke kwụrụ ọtọ. Kwụrụ ọtọ. ị na-atụrụ m asị ya kpanye m Kwụrụ ọtọ. ngwa hapụ ya ọ sị na ụkwụ na-afụ ya ụkwụ ka anyị pụọ klas nọrọ n'ala obere were nwayọọ obere were nwayọọ anaghị agụ nche ntị n'ahịa esula obere were nwayọọ ọta were nwayọọ ibe gị na-agụ akwere akpagharị nwoke dị obere were nwayọọ obere were nwayọọ anaghị agụ nche ntị Kedu otu unu mere tata? Ụnụ dị mma? Ndewo nụ. Isiokwu anyị ga-eleba anya n'ụbọchị nke tata bụ ọmụgwọ na ile ọmụgwọ. Anyị na-akpọ ọmụgwọ. Ọmụgwọ. Ile ọmụgwọ. Eleba anya n'ihe banyere ọmụgwọ na ile ọmụgwọ. Kedu onye ga-agwa anyị ihe bụ ọmụgwọ? Oge nwaanyị hụrụ nwa ga nwee CVH ya. Onye oche, amaghịzi m na ọ bụ mgbidi ifo gị na-asụ ga nwee ezi vileji bịa. Nsogbu adịghị. Obi? Ọgwụ bụ oge nwaanyị hụrụ nwa ndị esi n'ime ya nyere ya. Ọmụgwọ bụ oge nwaanyị gwa ọgwụ. Nne ya esi m ya nọnyere ha. Ọmụgwọ bụ ọnọdụ nwaanyị mụrụ nwa na-anọ malite ụbọchị ọ mụrụ nwa wee ruo ihe dị ka izu ụka asaa. Asị m, ọmụgwọ bụ oge nwaanyị mụrụ nwa ọhụrụ. Ọnọdụ nwaanyị mụrụ nwa ọhụrụ na-anọ malite ụbọchị ọ mụrụ nwa wee ruo ihe dị ka izu ụka asaa. Mgbe anyị na-ekwu maka ile ọmụgwọ bụ nleta a na-eleta nwaanyị mụrụ nwa malite ụbọchị ọ mụrụ nwa wee ruo ihe dịka izu ụka asaa. Nleta a na-eleta nwaanyị mụrụ nwa gụnyere ihe onyinye. Ọ bụghị mgbe nne nwaanyị si ime obodo bịa, kama ọ bụ enyemaka na nleta a na-eleta nwaanyị dị etu a. Ya bụ na a ga-enyere ya aka saa akwa, a ga-enyere ya aka saa ụlọ, a ga-enyere ya aka saa ahụ ahụ, a ga-enyere ya aka nwa nwaanyị mmiri ọkụ. Ihe niile a bụ enyemaka a na-enyere nwaanyị mụrụ nwa. Enwekwa ndị na-enye ihe onyinye dị iche iche dịka ego. Ụfọdụ na-azụ akwa, ụfọdụ na-azụ akpụkpọ ụkwụ. Mgbe ị na-enye nwaanyị mụrụ nwa na nwa bịara ụwa onyinye, ihe na-eme bụ gịnị? Ile ọmụgwọ. Ihe na-eme bụ gịnị? Mgbe nwaanyị mụrụ nwa nọ n'ọmụgwọ, a ga-enye ya nwoke ebe na isi. Nwoke mapị n'aka. Nwoke mụ hapụghị aka. Chọrọ m onye ga-enye. Klaasị na na-anụkwa. Nchọrọ onye ga-enye isi. Mụ hapụghị aka.
onye nkụzi gị ike na-asa okwu. Nwoke mmechi ọnụ ị na-eme mkpọrọ na ntị. Obinna mmechi ọnụ gị. Ka Nkechi ole na ole kacha. Ganas, seba mlie. Ureba. Ila kabiri. Iwo ni sopu. Mma agba go n'anya. Na nne m na-agwa gị, mma agba go n'anya. A na-akpọ conference na medike. Egwu ọ na-atụkwa gị. Ihe mere na bụ na ka m na-akụzi ihe. Amaghị m ebe ọ nọ. Mana nkụzi bịara na-aga mana mgbe oge bịara na-abịa na ngwụcha ọ batara. Mgbe m na-ajụ ya kedu ebe ọ gara. Kedu ihe mere o ji abata n'ime klaasị? O wee sị m hapụ ya ma ihe ya ụsọ. Kedu ihe m mere? Ewere m gwa ya si Obinna ya gaa n'azụ klaasị chịda aka ya elu. Ya bụkwa sọsọ ihe m na nwa. Nwa nọ na klaasị. Ọ bụ otu o siri mee ka ọ bụrụ. Ya bụ Obinna, eziokwu ka chọrọ n'ọnụ gị. Anakata chọpụta na ị tụrụ asị na ị na-aka naị bụ eziokwu. Kedu ihe ga n'ụlọ akwụkwọ? Ka ihe mere ya iji wee ji unyi otu a dịtọsịsịa egoro afọ dị azụ dọkasịa unyi eju ebe niile ọ gịnị mere? Ọ sị ka m too. Now, never look at that. Obere were nwayọ obere were nwayọ agaghị agụ nche ntị n'ahịa esula obere were nwayọ onye nwa bụ onye ka ọ bụ ọnwa ka a na-akpọ obere ezi n'ebe dị ngwa ọ bụ nwaanyị ka anyị gawa. Nwa mara m
This movie called OBERE is produced by Nigeria Secondary School. This OBERE no dey hear word at all o. Even the student money wey he steal has made it difficult to be found. All the advice given to him don't pour everything inside the gutter. Him done dey make teaching difficult for his teachers, so all the students in the dash money dey follow enter into trouble. Which exam or test will you give him? His true color will not appear in the result. Now person examination is around the corner. OBERE episode 3 and 4 is acted in Igbo language and subtitled in English. Obuagu Godwin, Obara Daniela, Nnaji Udo Peace, Obi David, Osamo Joseph, na Igbo teacher, Emily Kechibem, na Mazi Chijoke Onyeches as director. Federal College of Education Technical Secondary School, AKOKA Lagos. Your children's vision will never die. Go and watch it. Walele ikwese kaije ina nuku ife negini bu bianu kaije OBERE ikwese kaije ikwese kaije ikwese kaije OBERE ikwese kaije